Ọkwananụ taa ka ara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ikwu amarọ, ọ bụ ibe ga-ezi ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, ka anyị nabatagodo anya na ngwuru ezinụlọ anyị. Ị ma na ịbịa tata na ngwuru ọbụla, o nwere ihe ha ji wee dị ebube. O nwere ihe na-echekwaba ma na-eduhe. Isi nwa eze anaghị atọ na mba. Ejighị isi nwa eze were eme mgbọrọgwụ. Mana unu n'anya tata, ọtụtụ ejighị aka ha kpatara onwe ha nkụ ahụhụ ma sị ngwere abịara ha mgbaru. Okwu mbụrụ maka gịnị? Ọ bụrụ na ị nọ na ngwuru dị otu a, pụchaa ntị ọfụma. Ikekwu amụtara gị na ngwuru ahụ, itonite wee fụwa ọtụtụ ihe dị iche iche. E nwere ike ọ bụrụ na ị na-eje ụka, nna gị ha, nnukwu nna nna gị ha mere ọdịnala. Ị nwere ike ịfụ obi nna, fụkwa ọfọ nna, fụ okwu anị, fụ akwari ọmụmụ, fụ the some artifacts, okpesi dị iche iche edowe na ngwuru. Ọtụtụ ihe ndị nna ji wee mee ọdịnala. Iji maka na ị na-eje ụka, ajụ ha ajụ wee ri na-ebute aya ha aya wee nwụ. Tupu ị na-eme ihe, jụkwa ese, jụmakwa ajụma, maka na ọ bụ nwata na-anọdobe ndị okenye nso maara ndị gboo. Nwata mara ife ka eji aga nzukọ ụmụnna. Ọtụtụ ejine maka n'ihi na ha na-eje ụka mebie ọtụtụ ihe dị iche iche na ngwuru ha. Ọnya bụ tata ihe isi ike e wee dị na ngwuru ahụ. Ọtụtụ ọnwụ ike, ọtụtụ bụzi jebe ejebe adị mma, naba anaba adị mma. Nwanne m, ị ma na a na-awachi ha ọfọ ngwuru? Maka ọfọ ọbụla edowe na ngwuru nwere ebe o si wee bịa. Ihe ọbụla ị ga-eme ịdị sure na ezi gị na-aga n'iru, ma were nke dịrị Siza nye Siza, were nke dịrị Chukwu nye Chukwu. Ka m gwa gị eziokwu, ihe ị marọ. Ọ bụrụ na itonite na ngwuru, ọ bụrụ na na ihe ndị nna nna gị ha ji were dị ebube wee mee ọkanga wee mee agịrịma anaghị enye ezi ahụ nsogbu, biko chaara ya bụ ihe. Maka na ọtụtụ ndị mmadụ na-eme ọtụtụ ihe dị otu a nwere ike n'ikpete maazụ ha mechaa nya bụ ihe, nya bụ ihe enwe repercussion. Ikekwu okechie atụ atụ amụ amụ. Ị mara ihe eji wee dowe ọmụmụ bụ na na ngwuru ezinụlọ ụfọdụ bụ na na nwa gara na ngwuru ahụ ewee hiwe akwari ọmụmụ. Ngwa ngwa unu mebicha nya bụ ife, ndị niile tụrụ alo tinyere ego ka emebie ya bụ ihe so wee keta oke. Ma ụ na-abụ ndị ada, ma ụ na-abụ ụmụ nwoke nọ na ngwuru ahụ, were anya gị gagharịa n'obodo gị iji eso wee gba akaebe. Na mmechi, ndị niile gbara obu nna ha ọkụ maọbụ sue ọfọ nna ha ọkụ maọbụ mebisie ihe ndị gboo dobere n'anya na ngwuru ahụ, ha na-emezi ha anya bụ ife tata mụ na gị nọ. A ga-eso m bụrụ onye gbara akaebe n'ọtụtụ ngwuru dị iche iche. A sị ka m zụnye gị ori ụka. Mata amata na okoro erughị eru wara ọgọdọ, ikuku buru ya, o buru na n'ọgọ ya. Nwata erughị eru jụọ ihe mere nna, ihe mere nna ya nwere ike ime ya. Ụmụnne m ndị Igbo, a sị ka ọ bee nnọọfụ. Biko ọ nụrụ ka ara ibe ya, were aka nri tụsara m ozi a, were aka ekpe tụsara m ya. Sonyere m n'ihe m na-eme na my YouTube page. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazị UC. Ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ewonu.